ụmụnne m ọ ya magbuo onwe ya ma ndị be anyị mụtakwanụ imechite ọnụ obere. O nwere vidiyo m nenechara akwa na-agụ m, ọ ya wụ na onye Igbo na-ajụ onye Igbo ife gbasatarụ ife a ndị Ohafia kwesịrị iburu tufuo, ebe ha ya akpụsị ife dịka isi mmadụ tinye na ite were ya na-agba egwu. Ọ bụghị onye Igbo na-ajụ ya onye Igbo na-adụkọ etu ahụ, mana onye Igbo ka ọ na-ajụ ya bụ ajụ. Ozugbo ọ jụ ha narị ya mmadụ na onye Igbo a ya eme arụ, o bido tatụgharịwa ọnụ n'oyibo ka ọ jụrụ ya inekwu anya ịfụ na ya nwa na onwe ya ịma na ife a na-akpọ oyibo abụghị asụ anyị, ọ bụghị asụ anyị. Ọ ghọtakwu ibe a jụrụ ya, ọ ghọtakwu n'ọnya ka ekweri ya. Ụnụ a na-eri anụ mmadụ, ọ sị na ha na-eri, ọ sị na ha na-eri. Mana mbụ na aghọta na ife ọ chọrọ ka ọ kọwaa na ife ahụ wụ na ha ji eme egwuregwu, nọọ ife ha ji eme egwuregwu, ife gbasara etu ha si ejebu ọgụ n'oge gara aga. Maka ma ọ ya bara onye na-ajụ ya ma ha na-eri anụ mmadụ mba, ọza na anyị na-eri. Ndị be anyị amakwanụ na onweghị ihe baa na soshal midia na-apụ apụ, ọnọdụ ka ife ede n'akwụkwọ. And ndị iro amahụ na iro gbara ha okirikiri. Ndị gbufọrọ ndị Igbo 1970 ife ha na-agba mbọ eketa ahụ ka ha gbaa mbọ kpụtọsịa afa ndị Igbo ka ụwa niile ha ka ọ ya wee gbuwekwa ha ọzọ. Ife mba ụwa ya ekwu na ndị ya ekwesịghị ekwudo ịnọ n'elu ụwa, na ife ahụ mba jọrọ njọ. O nwere ife ọzọ ndị kpọrọ ndị Igbo asị na-agba mbọ ya. Ọ dị ka akara aka ruo okudu 1 week ofu ezi ị na-anya ya afụ dat na ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa, ọ bụ ọzọkwa ịbụnụ ndị Igbo ajọghị kwuo na onwezi ya chọrọ ịrụ ọrụ, ebe onye ọbụla bụ n'obi ụka akpata ego na soshal midia. Ofu ezi mmapụta si na Peter Obi onwe ife ọkpọ ha nwanne anyị nwoke nwaanyị na okwu ha na ndị Igbo na-eri anụ mmadụ, maka na ofu onye Ohafia enweghị ike iwere ire tii n'ọbọ, maka na ofu onye Ohafia enweghị ike iwere irie tii n'ọbọ. Ndị be anyị, unu n'anya unu ya afụ na vidiyo niile, majority of vidiyo na-emewu n'asụsụ oyibo because majority ndị na-efolo m adaghị asụ Igbo, mana nke a na-asọ n'oyi na ntị ya ka m ji asụ ya sọsọ n'Igbo. Onye a na-azọ azọ ya azọkwa n'onwe Igbo, onye a na-azọ azọ ya eme gịnị? Ya azọ onwe. Onwe ife ndị Igbo adaghị ewepụta na soshal midia. Ama m ego na a na-akwụ ha na monetization a ha ji eme gịnị? Ha ji eto onwe ha kaa. Ife niile a na-asọ nsọ Igbo na-ewepụta, ife niile a na-ezo ezo. For example, Igbo na-akwanyere ozu ugwu traditionally kịta ya afụ onye Igbo baa na mọshụarị see nwanne foto bupute na soshal midia maka ego. Afọkwanụ m onye kpatara ego ghara inwezi nsogbu. Afọkwanụ m aṅụrị ego na-enye onye nwere ihe na ọnwụ na ọ chọghị inwe aṅụrị. Ndị be anyị ji achụzie etu ha si achụ ya. Ndị be anyị ji achụ ya ha si na-enweta ha na nsogbu ha na. Mana etu anyị si achụ ya, anyị na-achụ ya, ọ ndị be anyị na-achụ ya na m esighị etu ha achụ. Etu ndị be anyị si achụ ya hụ na ha mmebedu gịnị? Ha destroy bedebe ahụ a na-akpọ Igbo, ma Facebook ma Instagram ma TikTok kwụnyere ha $30 a month na ọ dị mma. Ọkwanụ ya na-ebute rijuo afọ dachie ụzọ, ọ ife ọ na-ebute.
ife nke ahụ na-ebute ewu rijuo afọ dachie ụzọ. Biko ọwụ na mmadụ na-aba na-ajụ onwe ha ma ndị Igbo na-eri anụ mmadụ, ma onye jụrụ ajụ ma onye zara azụ, ọnwụ na nwere etu ha esi je wepụ ife aha ha ji ewepụ ya na ọ na-asọ oyi na ọ na-echu afa. O nwere mba nọ na Naịjirịa ji na ndị na-achị ha nwụọ, ha ewere mmadụ nie ha. Ndị mba ahụ adakwa agba onwe ha n'anwụ. Erepitikwa m ibe m kwuru, ọtụtụ mba na Naịjirịa nwere ife ndị oyibo na-akpọ king. Mmadụ nwụọ, ha na-eji mmadụ eni ha, because na tradition king ụlọ king nwe nta nwere imo ife sọrọ ya nya nwekwu ndị mmadụ nọ ebe ahụ. Mba niile a na-ezo ife ezo, mana Igbo emeghe. Onwe onye Igbo gburu mmadụ were mmadụ n'ihe o mere ya na nzuzo, because onweghị onye nwe ibe n'ala Igbo. Mana ndị Igbo enweghị. Ndị Igbo na-apụta dee atịkụ. O nwere ofu nwata nwaanyị onye Abịa ka o wee maa na ọ ya awụ Chimamanda na Ngozi ya dịchie nke abụọ. Ọ sị na nna nna niri mmadụ na ndụ, ka ọ ya awụ ndị ọcha gocha ego akwụkwọ ọba ọgaranya. Ọnya ka o ji wee dee na ọ ya emezi gịnị, na ọ ya akpụtọsị afọ Igbo na ana n'aja ọbọdụ nke ahụ na-eche na nwa nwaanyị ma nwa nwoke nwere ike in the next 20 years ọ chọwa nwaanyị na ọ ya chọta, because na o si na mba na eni mmadụ na ndụ. Ọ bụghị nke a na-eche, ọ na-akpọkwa Kraịst Kraịst Kraịst. Igbo ka anyị duzie n'onwe anyị, n'ụwa na-amụ anyị amụ.